Igbo never na game take na kwa mo na agwago no kwụsị na ajọ ọgwụ no na unu na-agwa na Anambra State na ada anụ. Eweta video yesterday gwunu na emelu mmụọ mmiri arrest. Somebody ofu agafe vela comment section sim na no pụtago na nwere ihe emeli arrest. Even him confirm na video ome na no ojele ọka. Ndị dogachi na agafe bebe kene na abịa kene gas nke ji ebula onya. He will that video chase cloud. Instead of coming out to tender an apology, he was let go, tender apology, just like Million Willow. Tender an apology, and we have tender an unreserved apology. If time we live video brag one. JCN, yesterday me la JCN Buno, be me post to see no could over. JN Okpuli ajije den nwoke nnewi ti nti odikwa based on ti emoji nti based on nwoke nnewi nti odikwa. He's advising nwoke nnewi being what that will be na emedibia. That oleji na completely. So ma hapu unu nene complete video kunu foza mambo emele arrest ma live video ahụ me we butelu okwu and some of the thing ezugoku regarding the issue. Call one. Okay, after Ikeju as an Ikeju John Paul as an arm. Oyeji mmiri flying we mama. Okay, been now. Okay, I'm in office in the Udogachi. Tata beginning. Tata 12th of March 2026. Alright. Thank you very much. One million flyer. Live camera also. The live broadcast again. You miss live broadcast. Or sometimes you know in the buy. I'm even now in the buy. Email live broadcast in the morning. Well, Ghana won't pay you. Go inside. 1 million we look at Malaga. So a million we look the channel, but I'm not going to the only thing is the apology to the government. Go and just hang the Opota, Choki, Atiala in a Galatima, no one arrest. And then we don't actually, but I better be at the day. But live broadcast again. Do live broadcast now. Oh, we just have a lot of that. See, I no, they may arrest. Back here to this video. See the answer to come live broadcast again. Oh, he dare not. He will never. I dare he will never. They may live broadcast. Not every no by live broadcast and the motherfucker being now. I don't make us say. Go now. In a one town for mother. Fake news. About no in the Chamania. You go fake news. You go fake news. But yeah, the number where senior news go see the live broadcast. Yeah, by live broadcast, the born or keta, and the mother for your born. Yeah, by live broadcast, the born or keta, and the mother for your born. The other go. You go find another chance. Why don't we go now? Wisdom is possible to direct. Everything is not all about noise. The other go. Everything is not all about noise. Sometimes silence is the best. Silence is the best answer. Only with he came sure on Napo. You don't really need to prove any point. He came sure on Napo. Manokolo hate. So live broadcast go. The video beno. The video beno get I got them much. You just want to protect it. But I know you dare not. You dare not. 1 million banje. Ezuga dey bu fake news. Adame bu fake news. Won't go away, madam. Then the give update. I'm a live broadcast. The one on a motor. I put the man out back in castle. I want the journey, Yahoo. You know, like, so that the worst mistake Romelu was doing that broadcast. Romelu, okay, make sure I'm not doing that broadcast. He made a very terrible mistake. You know that go. So then you attack him, but the one no attack him again.
o jego first missionary journey je second missionary journey na ọ na third missionary journey ọ na osi third missionary journey ya baba ọkwaire onwe Igbo expect ya onwe ọkarịa etu a ntị amara ama eji ya anụ ife ị ka na-ekwu ozugbo n'ihi na asụmaghịrị na ife ọjọọ na-eme ndị mmadụ ịghọtago. I always give direction. I always caution people. I'm not know it all, but I don't matter caution what people. Is your if I have a caution, see we make sure maybe if you come in, then I'm under madam. Then I'm under madam. What I go move even from Onyala, but on I way. Sometimes focus on the message, forget about the messenger. What I go, this is Ezugo. Let's keep our finger crossed. What I go. Let's watch out and know what is going to happen next. The other third missionary journey on course. Ezugo. Yeah, good morning everyone. Good morning my loved ones. Good morning my well wishers. Good morning my family and friends. Good morning my followers and fans. Today being Thursday, 12th March 2026, being Afro-Market Day. The king of the river himself, the savior of our own time, the digital chief priest. Ezigbo afamu eze na-abụ Ikechukwu John Paul. Agbụkwụ ya ọzọ. Ụbọchị taata bụrụ mbọsị afọ. Asị m na ekpele ka m na-ekpe wite ọjị. Wee na-asị na afọta ga-amara anyị mma. Afọta ga-afọtala anyị ego, fọtala anyị akụ, fọtala anyị ndụ. Anyị na-ekele nwa niile mụ na ya na-abọsọ wee bịa ụwa. Na-ekele chi m, na-ekele Chukwu okike ọbịa ama. Na-ekene ike nga m, na-ekene ndị ichie m, na-ekenekwa ndị otu ndị mmiri, na-ekene ndị otu ndị ọgbanje, na-ekene aja na Nnewi, na-ekenekwa aja na Ọkaba anyị, na-ekene aja na ikwu nne m Agbani Ibite. Na-ekene mmụọ niile gbakwuru ime okirikiri, mmụọ na-emeri na mmụọ na-emeri n'ive, a na-ekenekwa unu. Na-ekenekwa mmụọ n'obi a. Mgbe na-asị na ọkwanụ ka m na-echele ọjị. Ọkwanụ omenala ka m na-eme, ọrụ ụgbọ nlọ ka m na-alụkwanụ, na gwa mmele mmele ọzọ. Ụtụtụ si gwa mmee ka m si emie. Mgbe na-asị na ọjị ka m ji wee na-ekpe ekpere mbọsị, mgbe na-asị na ihe ọma ga-emekwala anyị. Ekpere na-ekpe n'isi m ka m na-ekpe na ọ ga-adịrị m na mma, dịkwala nwa m na mma. A sị na ọ ga-adịrị m na mma, dịrị nwa m na mma, dịkwala nwunye m na mma, dịrị ụmụ nwanne m niile na mma, dịkwala ndị ọgọ m na mma, dịkwala ndị fans and families m na mma, dịkwala ndị agbata obi m ndị ihe ọma na-adị mma, ndị bụrụ ihe ọma sị na ihe ọma dị mma ka ọ dịkwala na mma. Werekwala ndị na-awọchikwa vidio a, ndị na-enwere m obi aṅụrị, ndị ya ba na-ahụ vidio m obi a na-atọwata, a na-amụta ezigbo ihe. A sị na ọ adịkwala na mma. Ekpere na-ekpere n'ụbọchị tata na ọ adịgo onye ọma na mma. A sị na ụbọchị tata ga-amara anyị mma. Anyị pụọ na anyị apụta. Asị m ihe ọ na-etili aka tata ka ọ gala anyị sịrị were ihe na ya n'isi anyị ogologo ndụ na-arụ ike ihe akwakwa ihe enwe asị m onye bụ nyere n'ebe anyị nọ ya tie na-arụ ya onye plan ya ivu n'isi anyị ọ plan cha anyị ka o were isi eburu ebere na ebere ụbọchị sata na ọ ga-adịla anyị niile na mma asị m na chi ogo n'ụbọchị sata ya mara anyị mana ihe ụbọchị weta ka anyị ewelu ọkwụ okike bụ ihe ike niile dị n'aka mmụọ niile kpọrọ m okwu ọkwụ na okike niile dị n'aka ihe unu wetara anyị ka anyị ga-ewe na-asị na ụbọchị sata ga-amara anyị mana ego anakwa na-atụ awa oburu ụzọ wee na-asị na tata eburugo ọjị ka njị n'aka wee na-asị na anyị adị na eke dị n'oyi dị na ọdị na nkwọ ogologo ndụ arụ ike ihe akwakọ ihe nwe enwe otu nzukọ ka ọ na Chukwu oke na ndị ana na ndị mmiri ise. Ọwụrụ ya mmụọ nọ n'obi na-ekwu na ọjị nke unu nke m ka m ji n'aka ndị na-awachikwa vidio m na-ekwe na ọjị ka unu bịa taa ka m megoro vidio na mmeche vidio a ewe m kere ọjị a ọhaneze ekelekwa m unu ndị nke m ekelekwa m unu ndị ọma na-adị mma ekelekwa m unu ụmụ Igbo niile ekele m unu ụmụ Anambra ekelekwa m unu fans and followers m ekele m unu ndị na-ekwu ilu m ekelekwa m unu o nwere ihe nchọ ka m kirie on air now because I don't know why sometimes people always like to I don't know how to put it, but people like to spread bad news and false news. Like what I mean by false news are like rumors faster than good news. I don't know why. It has been of nature. I've realized that these have been of nature. Like it has been the normal way people all live life, especially we Nigerians.
Not everybody, few people. The last post I posted was day before yesterday, which is the dedication of my baby. After doing the child dedication, it reached yesterday. I was even in my house. Now I know yesterday. Now I know new dog at Gallon a bim. Gabia was chebin in a bia bulum, nebura go moka. I can't get no baby bim. Like I was like, Nasi Umulu, 1 million also con Kimua. Because I was wondering, like, or unlock on if like, is it dream or reality? You know? I want to ramp at the I want to ramp at the alcohol, but I want to clear the air now. Oh, more 1 million flying a bim can. You watch an iPhone on office, bim can. All the digital chief priest, na bim can. You know, with them carry one, Unu Jena, Governor Soludo, na kwanu do ga chi afa. Afugo mo otunu si apogide ha, otunu si eji ha we na ekwu okwu. Ndo nwere ihe ha melu, una na try kunu bia banda, na kunu bia black paint ya afa ha. Governor Charles Chukwu Soludo na alu olu. Tumunu ga-eto ezigbo ọrụ nke ọ na-alụ. No so so ikote ihe unu eji we koji ya na iwu eji we kojo ndị udo ga chi kunu na-achọ. Why do people like and choose to spread bad news more than good news? Since in the came and the motherless baby man came na fundala knows of all her tea na moto change ha kwa isi. Nye hego hajeje choy hagalu. On another feed video vandalize ya repost to onye make or ga viral. Since in the menje motherless baby ngoli ya jema prison ya digoli ha on another fun kan. Help them render to people who Nigeria accusing them in video some all of them can video some post to another video can my mail ga viral. No AJ chota ase unu ga aku. Because I've seen that now. You put now wa jobi, jealousness and the bad mind. Kiye bata na some Igbo actually yoma. Man say no Igbo no some Igbo actually yoma. Any people na Igbo nwanyị. You know? Now yesterday evening, I don't know na no kwazi ka na post na gari bi na say na bia kpolo na bem. Na wonder omu nke aka akpolo. You know? Na ndi udo gachi biala na bem. Obuza na abiaza akpolo. Police bụ nwanne mmadụ bụrụ oyi mmadụ. Army bụ nwanne mmadụ bụrụ oyi mmadụ. Ndị udo gachi bụ nwanne mmadụ bụrụ oyi mmadụ. Governor himself bụ nwanne mmadụ bụrụ oyi mmadụ. So are you trying to tell me that now otu unu nwa ndị udo gachi duto na ha bụkwa nwanne m bụrụkwa oyi m? Asị m onye ama ha na-agafe side anyị sị ka abịa bịa nenele m nwa nenechele m nwa nabala onwe ha nke necha ha naba ewe tuwisizie the whole thing ọwa Governor Soludo afa ọwa ndị udo gachi afa sị na akpụrụ m na-abịago kpụrụ m mmiri kedu ihe kpatara unu ji enwela ajọ obi kedu ihe kpatara unu ji enwela unu n'obi kedu ihe kpatara na ihe ọma mmadụ mere unu ha na-anakọtakwu onye n'ọsọsọ nke ọjọọ unu afọ ọkwa ụzọ Soludo lụrụ kịta ị na-agba from Nnewi to Ọka efọrọ dị ụzọ onye ka m na-agụrala ibie ihe unu afọkwa ụzọ ahụ ka unu kwuo si na ọ rụkwara ụzọ a nke a dịkwa mma unu afọkwalụ ndị udo gachi na-alụ na-ejideche ụfọdụ ndị ochi na ndụ ntọ unu afọkwa nke a kwuo n'ọsọsọ nke ọjọọ ka ịkpata onye ji achọ sọsọ fọt n'aka mmadụ sọsọ tu esi wee pulo mmadụ down bụ ihe kwu unu pastor few of haters you haters ka m na-ekwu ọbụla maka good people that are watching my video. I'm talking about the haters. I'm not facing the bloggers na-ekwu na about me. Mando say na alụ kite. Mando say na abịago bịa bụrụ eko gbara gị ọka na ọkwa abalị na agba. I don't understand. Ihe agba n'aka ejigogbo enemiye. Many were called but few were chosen. O nwere ndị akpọrọ ọrụ nwe ndị bịara ịmụ ọrụ. O nwere ndị akpọkwara ọrụ nwekwe ndị ji aka ha kpọọ onwe ha. I don't know if you understand. By men looking, by their fruit we shall know them. I am very dear man. I am going to challenge anybody or even I cannot. That's the last thing I can ever do in this life. I can never. I never I've never for one day call out any person on internet. I just face. I just not following my lane. I always been humble somebody that always face his lane. I never put eye for anybody. I just face here my lane. Here was can just make face low women. But what I realize is that minimal go another cause because yesterday I'm the way my page now 2,200 and 206,000 followers gone up yesterday.
day before yesterday, sorry. But yesterday we look at that. He almost 216,000 followers. Like when extra 10,000 followers, just that na call rumor. That will show you that now you don't even know one way reason. Mama bunuku grace of Papa Muna, Mama Njiaka. Abamunu Siluna, if one if one only our ancestor, and I make you a woman. And this is the sign to show you that that child is a destined child. I dedicated to Mama yesterday. Apotaye de Katata. Or maybe more popular. Like, oh, when that I'm before, oh, when that I'm from the internet before, but today, how Malugum. Oh, when that I'm exist in internet, I'm telling you today, how Malugum, and the page may grow. Though my page is not monetized, I'm edging you now, but so your match. You all chimu polum canalo. Anama yego, we be the lower. I don't make business, business. Onye ona mala mo na nnewi ebe ma mgbe m na-alụ phone ma mgbe m na-akpụ isi ma mgbe m na-alụ ndị ntị na ọlụ onye ona mala mo I'm a popular known person. All men are now I'm just bidolovia. I was chosen for that and I was forced to do this work. So I want to reason why you do this envy do too much. I don't know say na ebula agwa ebulu ilo. But ilo dị na agwa anara egbu nwata. Ilo dị na agwa ama mgbukwenum. Maka na aka m dị ọcha. Ihe madebe n'ụwa wo ihe ono onye na-eme n'ụwa anya kwụwa aka ọtọ. Enwere m time anything. I'm not calling anybody's name. Or people. Ihe ndị na-eji m kwasị, ndị na-eji m na-akọ. Or from this morning now, ihe na-akọ na around nji meme video. Ihe na-akọ kita ndị meme video kita 7:20 AM. From this morning now, even if you don't have food for even that in coffee slack and that in a chelema job. Or come out to Jacon to Boton. And now the Maki Kuku, Kafi Kokokanya. Or Patumo ye face in Lady, but I am you watch you catch you go zero in 18 and Konos. So see you natural or the damn mother. Downfall mother couldn't natural will wait later, will away shine ya. So you people are waiting for my downfall. After no sorry. Uno go check it downfall on Ikagu. Una metere mi yonu haters, uno enemies, una metere mi yembe, momo ya so bi owa. Mgbe nne m abịabere ụwa nọrọ na be m. Una metere mi yembe, no kita. Ọ bịagolo ụwa nọrọ na real life. Ọ dụnụ na metere mi ihe. E ma no SS power ka na akpọ. Ana bịakwa bi to no mo go m na ebe bịa challenge ma ụmụaka. No. I'm not gonna do that. No, at all. I'm not gonna do that. But what I'm trying to tell you is that those that want to shame me will go to shame. Ndị na-achọ ka ibele meme nọ ka ibele ga-eme. Ebe na-ebele ndị a niile na-agba m mkpa, ma ndị na-agba m mkpa okpuru, ma ndị na-ekwuta afa m for no reason, ma ndị na-akọ out of point. Just ka ọwụ na okwu tọrọ ụtọ, just ka ọwụ na akọtọsịrị m, just ka ọwụ na ebla penti m, enwere m okwu m agụ ma na ihe m na-ekwu ebe ya ọwụ na onye metere n'ụwa ya nwere isi ebu. Whatever any seed that you sow shall surely repeat. And it will never affect your children. Rather, it will only affect you that sow that seed. When the actual day go no rapo, governor anyaka. Rapo no, ndudo gachi aka, una apples na hanon. Chua na ezigbo mmadụ na-alụ unu na-ekwu na achọzi na ego unu ga-afụ fọt. Unu emezi unu bịa na social media na-achọ fọt unu ga-afụ ka unu bido mmadụ aka for no reason. Una another like na mmadụ na-eme ọfụma, una another like na mmadụ dị happy. Nya ọ bụrụ na otu nnọkịta asị na anaghịzi anụ afa m, ana m emezi ezisi, nya ka nwụọ ọnya bụ ihe unu na-adị happy. Mana chi anaghị adị ka obi mmadụ. O nwere onye bụ chi ibie. Onye ọ na-achọ ukelu n'ụwa, o kele akara aka ya. And I want people to know that I came for a mission. And once I accomplish that mission, mfe aka. O nwere eme na abịa ka mụ na azọ ụwa, nwekwa eme na abịa ka mụ na azọ oke. So ana m accomplish mission nwayọ. Amụgo m ọtụtụ ndị nyegoro aka. Amụgo m ọtụtụ ndị m bụ n'ọmụnwa. Chukwu si n'ebe nọ mee ha ndụ taa. I can give account. Ihe megide okwu m nụọ nwaanyị, ihe megide okwu m mụta nwa. Ka ihe ọfọzi nwoke. Ihe na-emụta ata, achọ m from tata, onwezi achọghịzi mgbo. So I didn't drag this life or this world with anybody. Mụ na mmadụ anara maka mụ na mmadụ anara azụ anything. I just face my lane. Amara m ihe with the problem. Amara m nọ na m modelize l'office m. Ihe ọ na-emete n'ụwa nwere isi ebulu. Ọ bụchakwa akọ ha n'ọnụ. Mana gị bụ onye na-ekwute m, ihe ọ na-ekwute n'ebe m nọ ga-adịle gị. Amandị n'isi gị na ụmụ gị, amandị n'isi generation, sọsọ n'isi gị ka ọ ga-adị. Ikwu ezigbo okwu n'isi m,
ọ ga-abịalị gị. Ikwu ajọ okwu n'isi m, ọ ga-abịalị gị. Ọ ekpere m ekpedebelụ gị. Ndị nke na-ekwukwa ezigbo okwu n'isi m, ndị kwuru m okwu ọma, ndị na-asọpọtụ ihe ọma, ọ ga-adịrị unu na mma. Chi gị ga-ekwuru gị ọnụ gị mgbe ndị ilo na-achọ ka ekwugide gị. Gị bụ onye na-asọpọtụ m, gị bụ onye na-ekwu ihe eziokwu fụ eziokwu si na eziokwu dị mma, fụ ihe ọma si na ihe ọma dị mma. Chi gị ekwuru gị ọnụ gị mgbe ndị ilo chọrọ ka ememina gị. Mana mgbe a na-amara dat na okwu m na-aza bụ okwu akpọrọ m, okwu chi m kpọrọ m ka m na-aza. And ihe ọzọ m chọrọ ime ka unu mata bụ ndị dogachi abịara kpọrọ m, prọfesọ gọvanọ Chukwuma Soludo abịara kpọrọ m. So amara m ebe unu si bute fake news a. Ihe niile akụ unu chọọ ihe unu ga-asị na nsịrị ya na unu chọọ ihe unu ga-eme wee megide m. Mana ama m na Obinego nọ n'ọlụ, aja anyị Igbo nọkwa n'ọlụ, mmụọ kpọrọ m ihe mbụ nọkwa n'ọlụ. Anọrọ m enwere m onwe m, onwe mmụọ onwe m. Ihe ọ na-achị sọchi m sọrọ m, ihe ọ na-achị m chọrọ n'ebe m nọ ka o ji m wee mee ya gazie m. One love. On inweta this video, ịnata ụmụaka na share button, tụsara m ozi a. So many people na-ekwu ezugo n'ihe etika ndị native doctor, why iji wee kpọ ndị dibịa asị na omenala ya adụ na dibịa dụwara gboo. Ekwetalụ m, and I have to be honest with you, eheti m ndị dibịa akpọkwọ ha asị. I don't have any reason imeju wee kpọ ha asị because na mụ na ha eme ofe ife. Mana ife na-ewute m owu ụmụ nwa dibịa ọgbara ọfụla ịghọtago, mana personal business aka ha na-eme, ịpụta na-edisive ụmụnne anyị banye ịda agwa ha na omenala Igbo ife ha na-eme, wanye na ha ma n'okwu asị ka ọgwụ sọsọ nya ife na-ewute m. Then ngụnwa na-ejekwa eje agwọ ụmụ ogbu ị na-eje agwọ. Look, let me tell you, he who goes to equity must go with clean hands. And mma agwaghị ebe okwu a na-eje because o dependere n'ife iji wee jewe na nke nwa dibịa na ụdị ọgwụ ahụ ijere ịgwọ. Mgbe gwa na ife aha bụrụ omenala Igbo, yes, dibịa dụwa gboo, ma let me tell you, mgbe gboo etu akịta Edo Nnewi si wee dụ. Edo Nnewi wee alụsị n'ọdụ ka alụsị Nnewi. Edo Nnewi wee alụsị Nnewi nye ya na ebe okwu ahụ dụ. Ọ sọpụzụ na dibịa ọwụ na wụ dibịa na-eme dibịa na Nnewi wụ Edo Nnewi a ka ọ ejekwa wolu dewekwa bee because na-edowu alụsị ịya asịdụ na alụsị na-echekwa Nnewi na ụdị ọdịnala ahụ, na alụsị Nnewi na-ekpelu na ọwụlụ na nya na ife awụ omenala ahụ ị na-ekwu fọ ndị ọdịnala ka na-ekwu kịta Edo Nnewi. Ịghọtago because na iruo na ọka etiti kịta for instance, iwu n'ihe etunegodo alụsị ndị ọka etiti first bifo iwe bịa tụnebe alụsị ọzọ. Ịghọtara ife na-ekwu? So ije na ụkpọ enwere ụkpọ, ije na agụrụ ndị agụrụ nwere nke ha, ije na obodo niile ahụ nwere alụsị ha rudoro ka chi na-eche ha mgbe ahụ. Ịghọtana bifo ụka bịa ndị belivos na dachi ya wee sị no n'ozi Chukwu bi n'eluigwe ka ihe eso. Amoni na-agụta ife a na-agwa ya. So na ụmụ nwa dibịa ọgbara ọfụrụ anọ gasizie kịta ụmụ kịrịkịrị arụsị niile ha na-eje ebute. Ụfọdụ ụwa arụsị ha ji ebute na Bendel, ụfọdụ ụwa arụsị mistik ndị eji wụta, ụfọdụ ụwa arụsị ha ji ebute na Gombe, ụfọdụ ụwa arụsị eji ebute na Benin, ụfọdụ ụwa Ogun God of Ogbunigwe ha ji ebute na ndị Yoruba. Alụsị niile ahụ ịpụta na nke ofu nwa dibịa alụsị n'ebe ahụ eruo alụsị 5 alụsị 6. Eche na-asị na mba na-asụ n'olu. Ịghọtago? Eche na-asị na mba na-asụ n'olu. Ịghọtago? So kelu ka ihe esizi jebute alụsị ndị Bendel ma ọwụ ngụnwa onye Nnewi kịta ije kịta jebute ofu alụsị na jebute ofu alụsị na Agụleri bunata Nnewi si n'omenala ka ị na-eme. Alụsị ahụ ije bute na Agụleri ọka nọ in line with omenala Nnewi, ọdịnala Nnewi. Ana m ajụ ajụjụ zanụ nye ka m wee ghọta. Ịghọtago? Alụsị ahụ omenala anyị na ndị Agụleri ọwụ ofu, etu anyị na ndị Agụleri si eme ife ọwụ ofu. Asị na mba na-asụ n'olu. Ịghọtago? So you find out that majority of alụsị niile dobe ụfọdụ ndị nwa dibịa na-ekwu because onwe ndị nwa dibịa ka nkụ, of course onwe ndị nwa dibịa ka na-emepi ọdịnala, onwe ndị nwa dibịa ka na-emepi ọdịnala because na
ụka ọdịnala ya a na-aka aka jere ije ka etu a chukwu anyị ya bi n'eluigwe anyị na-ekpere ụlọ. Ndị pentikostal pụtakwa ọka akwụkwọ otu chukwu ahụ ka ha na-akpọ. Ndị winners pụtakwa ọka akwụkwọ otu chukwu ahụ ka ha na-akpọ. Ndị anglican pụtakwa ọka akwụkwọ otu chukwu ahụ ka ha na-akpọ. Ịghọtago? Ihe ejezi pụta nke mmụọ ha nke ndị alakụba debekwa ya n'ụlọ ụka si n'ọkwa otu ụka ha ka ị na-aka. Ọtụrụ pọsịbụl ihe eje weta buda debe buda n'ụlọ ụka sikwa n'otu ife ha ka ị na-ekpelu. Ọtụrụ pọsịbụl ọnya ife ha na-ekwu ihe awụrụ nwa dibịa nọrọ na Nnewi na-alụ dibịa ịhapụ eze oke ndị dibịa niile anọ na Nnewi na-alụ ọjọbọ niile adụ ka mmụọ mmiri fa. Mmadụ ole n'ime ha ka edodobe ha. Mmadụ ole n'ime ha ọ pụta ọsị ga alụsị ekulo kele alụsị wa alụsị ekulo akwa asịghị mmụọ ọma, mmụọ ọcha, mmụọ na-ebute ego. Onye nke asịghị mmụọ nka, onye nke asịghị akpa afọ otu afọ alụsị eji ebute sọngwu ya. Ụbọchị a okongwu dibịa jere Igala jekwa butekwa ọgwụ nwa na o ji bute na Igala bụrụ ya na-anata ka ọ natakwa n'ala Igbo. Omenala anyị na ndị Igala ọwụfu. That is the look, let me tell you, if this ndị nwa dibịa nwara ama na-eme dibịa na Nnewi jekere na nke ha ilu ka ifu na sistem ha ji operate ọ ka wụ ha ka ji 500 naira na 1000 agba afa. Ọ ka wụ ụmụ dibịa ka ji 500 naira na 1000 agba afa. Ngwa jezie na nke ndị a jezi wee mepee business venture. Iru ebe ahụ efu na ife ha na-eji ebukọta awa alụsị anyị eji wee na-alụ origori and inenezie request ndị m na-abịakwute arụsị ya na-ewetara arụsị ya efu na nyanwụ ife ahụzi because na arụsị a na-edo Nnewi na ọdụ ka a goddess of justice. A na-edo Nnewi na ọdụ ka a goddess of justice. Ya abịakwa edo nyanyeghị ike ihe ejije bụ mmadụ wayo o kwenyeghị ihe eje gwuo wayo egwugharịkwara wayo ahụ ebiakwa edosi edonya dugu jee chụwa onye ahụ gwuru wayo onye ekwe because he who comes to equity must come with clean hands because na ụmụ alụsị ya nwere ọfọ and ọfọ wụ ihe ekpuchiri anya ọfọ were ọfọ wee lụọ ọjọbọ. Ịghọtara ife a na-agwa onye ka ha ji eje ebutezi foreign arụsị ha bute foreign arụsị ha enyezi arụsị ahụ ife ọ na-eri wee na-instrọtụzi arụsị ahụ jezie na-alụ origoli. That is exactly ife a na-ekwu. So ndị na-ekwu na mụ hetiri ụmụ dibịa ị na-ekwuru onwe gị. Ịghọtago ị na-ekwuru onwe gị. Nchọkịta agbakwana na nke isi edo Nnewi ruo na nke isi edo eje emebe a sụkere ana rido onwe m ife na isi edo nwe onye na-echekwa edo Nnewi. Ịghọtago alụsị ahụ alụsị Nnewi, alụsị ahụ alụsị na-eche Nnewi na-abịa na ndị ọdịnala. Mana njuzie ụmụ okorobịa niile a na-eme dibịa mmadụ ole n'ime ha nwere alụsị edobe ha na-ekpesara edo. Iru ebe a ifu different alụsị ma ndị ya afụ nke nyala agwọ nke si etu anyala agwọ ifu na picture edo edo nwata nwaanyị mara mma mmadụ ole n'ime ha ka ya abatafu edobe ha ọ ịpụta ifu agwọ ifu ọgwụ nwanụ alụsị ndị Igala ifu alụsị ndị Agụleri ifu alụsị ndị Gono mba na-asụ n'olu ndị ụkpọ were alụsị na-echekwa be ha asụ onye ụkpọ chọrọ ime ọdịnala alụsị a ka ya ada ekpesalụ alụsị a ka ya ada ekpere ile ọma. Ịghọtago that is omenala because ihe eji omenala Nnewi were eje n'ụkpọ were eje n'ụọ nwaanyị ihe eji omenala ndị Ishi were eje n'Ekwulọbịa je n'ụọ nwaanyị. Etu ahụ ka culture si wee differ from iche ntu ndị si eme na ntu ndị si eme and onye ahụ ndị onye merụrụ n'iwu onye ebe a onye merụrụ onye wu ebe a the same thing gwa ife alụsị edo na ana dịkwa iche. Irukwa ebe a ife ndị na-eme pure ọdịnala ndị Godon religion iche ime omenala jee join ọdịnala jee join ndị Godon religion. Iru ebe a ka ifu na nsọ erika ohe eji ebukọnye ụmụ alụsị were na-akpọ origori n'ala Igbo. Iru ebe ahụ were na-alụ ọjọbọ ị na-agwa ngụrụ iche ije na nke nwa dibịa. Look, let me tell you, ndị gboo nwe ndị gwọrọ ajọ ọgwụ ọkwa ịma ndị gboo onwe ndị gwọrọ ajọ ọgwụ nwee ndị kpara ike ụfọdụ n'ime ha jepụrụ ejepụ wee jegwọta ọgwụ jepụ jebute arụsị ha ji wee kpe ike. You can do the same now but emena mistake isi n'omenala be anyị ebe a ka m na-enwe mistake wute ụlọ onwe ndị gwọrọ ọgwụ ike kpaa ike
ijikwa esete ka ya anụkwa maka fa ndị ahụ je bute arụsị wụrụ arụsị ahụ ike ịghọtago wụrụ arụsị ahụ ike ha kpanụ ịgwọ ọgwụ ọjọọ dọwara gboo agbachakwa ndị mere ma ka ha si wee ende ịghọtago nwanụ ndị mere ọdịnala nwanụ ndị nwere ọdịnala eje jụọ ese echukwa ha mmụọ mee ife ilu ebe ahụ ịfụfa andị ha alụsị Nnewi egwu ha atụghị ije na-edo Nnewi ji ije kpesara edo na ịchọrọ ka ije gbuo onye ọcha wayo ma ọ na ịchọrọ ka ije mee nke na ịchọrọ ime nke ebe ahịa ekwe bikọsa akarị ya ada ọcha ịnwa anwa buru alụ n'obi wee bata na nke edo Nnewi a na-etiwuo according to ife ọdịnala be anyị intelu according to ife ọdịnala be anyị intelu onye ọbụla na-emeri ọdịnala ampịọ ọdịnala ya gwaghị ya na ọdịnala ha kwa eme ya ihe bụ aka soil asọil wee bibe m ọdịnala nke ha bụ more disasters because na anaghị etiwu our God is even merciful God ndị Christian God anyị ka dị even do merciful ịghọtago na ọ na-enye ogologo ụdọ na nke ọdịnala wụ na iwuru ha aka soil asọ ibunye ọfọ na-awụghọ na ọfọ niile a na-eyuzu kịta n'ala Igbo 60% to 70% of ọfọ a na-eyuzu n'ala Igbo ọfọ ọjọọ agwụrụ ọgwụ debe were na-akụchidesiri ndị mmadụ were na-etikasị obodo ọfọ niile ahụ one n'ime ha awụ original ọfọ ihe echi igwe Nnewi jebụrụ ọfọ ndị agụrụzi Igbo bụ ihe ọdụ possible onye ji ekudo ife na ana Nnewi so asịzina na mụ hetiri nwa dibịa problem m nwere wuti uwe na-agwọ ọgwụ na-agwọrọ onwe gị ọgwụ after all na ndị gwọrọ ọgwụ ike gboo na and ndị be anyị mana ọha omenala kafa na-eme ha mana ife agwọ ọgwụ ha ji wee chi ike chi ji ọgwụ a wee zo odogwu ha na mgbe ahụ adazi na-ekwu n'omenala Igbo echi ime omenala Igbo nwere onye Nnewi enwere arụsị Nnewi arụsị eji wee malụ Nnewi nwere ka esi echukwe jee join ndị Godian religion na Nnewi iru ebe ahụ ifu ka esi ekpere edo anything outside that nwanne you are on your own so asịsịna na mụ hetiri ndị nwa dibịa ya ka nwere ndị dibịa ka na-eme dibịa according to usoro ntụ ọdịnala Igbo si wee dụ ịghọtago according to usoro ntụ ọdịnala Igbo si wee dụ so iche na ọdịnala ụta ka ọ dụwara ndị na-eme ewu aja ndị na-eme ewu aja ijee na Ọkịja enwere ụlọ asị nwee egonu mana ejezi eje bụkọta alụsị obodo niile bụkonyezie na okwu agwụ were na-akụ osisi ndị mmadụ all in the name of na-eme ọdịnala ịghọtara so onye na-agwa ahụ na-ezugbo akpọka ndị dibịa asị ka ọwụ iche ike jee kewe ike ayama na ike ka ị na-ekele onwe gị na ịchọrọ ịgwọ ọgwụ ka ike na ịchọrọ ịgwọ ọgwụ ka ịzụ odogwu agwazina anyị na-eme omenala ebe a ka nna dị enwe program nwụti ụnụ ọkara ihe etu a